Oh Chineke n'aka gị ka ndabere aye agabigala m mgbe m na-eje mgbe m na-ala agabigala m echi ga-abụ echi ọma n'ime Chineke ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma sista n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma broda echi ga-abụ echi ọma n'ime ihe na-eme ebe i nwere olileanya echi ga-adịrị gị mma mama echi ga-abụ echi ọma n'ime nsogbu ahụ ebe i nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echi ọma n'ime nsogbu niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step foot. Step foot. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I say, tomorrow is better. Is brighter. Libra Santa Kayama. Thank you, Jesus. Aye. Ina chomwa biko chere ya ebe nwere olileanya si echi ga-adịrị gị mma. Ina chọlụ biko chere ya ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ị na-achọ ụgbọala broda biko jisi ike ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ị na-achọ ka ị nweta ego biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Sista ị na-achọ nwa biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Broda ị na-achọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ebe echi ga-abụ echi ọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Oh, that got danger. Oh, God, man. In a wall. Because you're in them. You be rolling lanya. Echi gadere gemma. In a pocketa. I sing give you go cheria. You be rolling lanya. Echi gadere mumma. Brother, in a bebere. Adakwalamba no one. Yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a
ebi nwere olileanya echi ga-adịrị gị mma. Ọga bishọp broda asị nga adala mba n'ụlọ a, ebi nwere olileanya echi ga-adịrị gị mma. I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya bụ solido. Ayi. Ahụhụ adịghị na ụlọ m ahụ. Naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Give back to me. Ọ dịghị otu ụlọ ka ị mara mma. Ihe jiri iwo ya trumpet give it to me bụ solido. Ahụhụ adịghị na ụlọ m ahụ. Naanị ndị dị nsọ gaba na ya. Let's go. O nwere otu ụlọ ka ị mara mma. Trumpet give it to me. Ihe jiri iwo ya ọ bụ solido. Hey. Ahụhụ adịghị na ụlọ m ahụ. Naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Hey. I said before that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people who leave God and become worldly, ungodly and worldly. Be firm in your faith. That mansion there, that beautiful home there, be part of it. Click on your button and begin to share. Omwere otu ụlọ ka ị mara mma. O nwere ihe jiri wuo ya ọ bụ solido. Mgbagbu adịghịkwa na ụlọ eluigwe. Anyị ndị dị nsọ bụ ndị gaba na ya. O nwere otu ụlọ ka ị mara mma. Ka ị mara mma. Ejiri ọlaedo wee wuo. Ihe Chukwu na-enye bụ ihe na-emere m mma o. Ndị dị n'ịsọ bụ ndị ga-aba na ya. Now listen. Onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-akwa emo chere kele Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere kele Jehova na-abịa. Ụwa na-akwa gị emo sista chere Jehova na-abịa. Ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere broda o Jehova na-abịa. Ụwa na-achị ọchị chere kele Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọ ọsọ. Biko chere ya. Broda biko chere ya. Eze eluigwe na-abịa. Onye nwe na-abịa ọsọ ọsọ. Asị gị biko chere ya. Biko chere ya. The Son of God na-abịa o. The King of Glory na-abịa. Nwa Chineke na-abịa o. Eze nke igwe na-abịa o. Ọ na-abịa ngwa ngwa. O ji ụgwọ ọlụ ya n'aka. Ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị. Cherekwa na Jizọs na-abịa. Adakwala mba n'ụlọ onye nwanyị. Ekwekwela ka peer pressure pushie gị na nsogbu. Onye kere igwe na-abịa. Biko chere ya. Onye kere igwe na-abịa. Eze m na-abịa ọsọ ọsọ. Biko chere ya. Biko chere ya. Ọbara Chineke na-abịa o. Ọ na-abịa ọsọ ọsọ. Biko chere na-abịa. Biko chere ya o. Ai! Power! Thank you, Jesus.
here to your neighbor. Don't be blessed alone. Be part of someone's blessings, and the Lord will reward you. Thank you, Jesus. Oga kuwachi onye bula ji kolu ya siride. Biko chere ya. Oya biko chere ya. Oya biko chere ya. Oya biko chere ya. Biko chere ya. Asinge biko chere ya. Brother biko chere ya. Sister biko kene chere ya. Biko chere nam. Biko chere ya. Aya. Thank you, Jesus. As you listen to us, may your life never remain the same. Let there be a positive transformation in your life, in your business, in your family, in your children, in your marriage. Let there be a divine transformation. Let there be a divine visitation. Let there be a divine visitation. The Lord shall transform. The Lord shall transform. The Lord shall transform. Every system that is not movable shall move in the name of Jesus. As you wait upon the Lord, your life will not be the same. Hallelujah. Thank you, Jesus. Imanalia homere. Mjine keleya. Imanalolwa holoro. Kemjina jayama, imanalia homerelem. Injine keleya, imanalia homere. Injina jayama, imanalolwa holoromo. Kemjine keleya, imanalia homere. Injina jayama. Aya. Mboturu ndị enyi m ha bido weziwe mimi. Chineke na-ahụ m n'anya, ọ dịghị ana m ego. Ọ na-agọzi akara aka m, ọ na-ebuli m ogbenye elu. O si n'eluigwe ofe ahịhịa wee bulie nwa elu. Ihe ọma o merela m, mmadụ na-apụghị ime. O nwere ihe o merela m nke mmadụ na-apụghị ime. Enyi gị nye gị nwa nkọbọ, eji ya akọ gị ọnụ. Ọ bụ na mmadụ na-enye nwa agaghị eru maka. A sị na mmadụ na-enye ego agaghị eru maka. O nwere ihe o merele m nke m ji na-ekele ya. Ị marala ihe ahụ o mere. M ji na-ekele ya ihe ahụ o mere. Nke m ji na-aja ya mma. Ị marala ọlụ ahụ ọ rụrụ m. M ji na-ekele ya ihe ahụ o mere m. Chimle chimle oyoyo chikwoma. Aha! Let's go! Sawa! Deliver! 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 Deliver!
yo yo chukwama. Wherever you are, the Bible said, David said, I was glad when they said unto me, let us go in the house of God. The only body woman that was recognized in the Bible was the sister of David. When David was dancing and dancing and dancing, the woman came and laughed at the king. I said, imagine this man dancing like a madman, because David was dancing to his creator, because he was appreciating his God with his dancing step, and the woman laughed at him. The Bible said from that moment, the woman's womb was shut. Okay? Dancing is a spiritual exercise. Oya sawa, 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 zeba, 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 zeba. Demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chifu. Ine beno demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chifu. Click on that share button and begin to share it now. Share it and your love will not die. You will live to glorify the goodness of the Lord. Ine beno demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chimo. Olo inamoro demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chimo. Aya, power. I prophesy that your life is blessed. Eja, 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 eja. I prophesy to you, you are blessed. From your mother body, you are blessed. That womb is blessed. That business is blessed. That life will not die. That man will not die. That baby in that womb will not die. Aya. Sister, as you dance to the glory of God, the husband will come for you. Aya. Eva. Aya. Aha. Hey. Fire. Fire. Fire, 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 fire. Shake up, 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 shake up. Omuchineke. Yeah, yeah. Shake up. One, two, three. Asina Roma Boroson, Usugi Kele. Is there any living soul in the building? Is somebody alive? Is somebody alive? Do something for the Lord. Aya. Asina Roma Boroson, Usugi Kele. Aroma Boroson, Usugi Kele. Aroma Boroson, Usugi Kele. Asina Aroma Boroson, Usugi Kele. Aroma Boroson, Usugi Kele. Thank you.
Oya sewa. Asena aroma buru sono. Ozugi nyege kele. Aroma buru sono. Ozugi nyege kele. Aroma buru sono. Ozugi nyege kele. All right. In that your place, in that labor room, that lady in that labor room, begin to dance now. Dance now. Oh yeah, to the right, to the left, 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 to the right, to the left. 1, 2. Okwagisi kwani ge buru mi bua. Okwagisi ni ga bududu nke mo. Male anom ni rugi. Kamke toke ni megi. Male anom ni rugi. Kamke toke ni megi. Shineka kiwe. Inaputara mgbe mmụọ m nọ na nsogbu ụwa aka m enye gị ekele Chineke eluigwele ị na-aza ekpere mgbe ahụ m nọ n'ime agbagharịrị elu ụwa gị bịara wee hichaa m anya mmiri ekele ọma aka m ga-enye gị otuto ọma ka m jiri bịa hapụ ndị nsọ ka m ga-abụ iji gosi ụwa na ịbụ chi gbaghara m mmehie m Chineke ka m keta oke n'ime gị ọkwa gị sikwa na ị ga-eburu ibu ha ọkwa gị si na ị ga-abụdudu nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu m ibu ha ọkwa gị si na ị ga-abụ nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị that load is lifted. Wherever you are rejected, I decree this afternoon, you will be accepted. In the name of Jesus. Amen. Wherever you were casted away, every door be open for you in the name of Jesus. Amen. Whatever that bothers your mind, whatever that makes you to sleep and cry in tears, this moment, we decree by the reason of anointing, let that burden be lifted in the name of Jesus. Amen. Whatever that have made you to be in depression, this moment as you listen to this song, let the Lord be lifted. Let it be lifted. Let it be lifted in the name of Jesus. Amen. Hallelujah. Oh yeah. Oh yeah. Eva,
mgbe mmụọ nọ na nchekasị gị bịara wee kasị m obi iri arịọba m ewe ihe arịọba m ewe ihe arịọba m ewe akwa gị bụ ihe arịọba m ewe eturu m gị ihe arịọba m ewe ihe arịọba m ihe arịọba m Chukwu na ibu ihe arịọba m aya aya Chineke eluigwe ị na-aza ekpere mgbe mmụọ m nọ na-agbagharị ọkwa gị bịara wee mee m ezi mma ekele ọma ka m ga-enye gị otuto ọma ka m ga-enye gị ha bụ ndị nsọ ka m ga-abụrụ gị iji gosi na gị bụ chi m gbaghazie n'ụmụ mmehie Chineke ka nketa oke n'ime gị na listen ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi o nwere onye ọ dị mkpa ọ bịara n'iru eze m ọ bụ onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi brother ndị ọ dị mkpa bịara n'iru eze o nwere onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi taa it is because you need it, that's why you are here. It is because the Lord wants to see you, that is why you are connected. It is because you want to receive from the Lord, that is why you are on the internet right now. It is because you want the Lord to touch that problem, that is why you are watching. Please let me tell you, every data you are using to watch us tonight will not be in vain. Every minute you are spending to look at this video, it will not be in vain. I want to urge you to stay put, be faithful. The Lord shall visit you at the point of your needs. Just click the button and share in the name of Jesus. Amen. That's what it be. Ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi ụmụ Chineke 2025 it is our year of exceeding grace. We will not be taken for granted. Every blessing that is meant for you this year will come to pass. In the name of Jesus. Every closed door, I command you to be open in the mighty name of Jesus. Every closed door, be open in the name of Jesus. Every power of rejection, I come against you in the name of Jesus. I declare acceptance. I declare approval. I declare appointment in the name of Jesus. Amen. Jehovah Bonyama Chineke Bonyama Jehovah Bonyama onye mere ngwọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ogbefu okwu Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ngwọrọ ejije Jehovah Bonyama onye mepere m ụzọ Jehovah Bonyama onye mere mmadụ amụma
Jehova bụ onye ọma m, onye nyere n'ụmụọlụ. Chineke bụ onye ọma m, ọ na-ebuli isi melu. Jehova bụ onye ọma m, ọ na-ebuli isi melu. Chineke bụ onye ọma m, ọ na-ebuli isi melu. Jehova bụ onye ọma m, ọ na-ebuli isi melu. Jehova bụ onye ọma m, ọ na-eme n'emume. Chineke bụ onye ọma m, ọ na-ebuli isi melu. Jehova bụ onye ọma m, onye mere mkpọrọ ejije. Chineke bụ onye ọma m, onye mere onye isi ahụ ụzọ. Jehova bụ onye ọma m, Jehova bụ onye ọma m. Chineke bụ onye ọma m, onye ọma m. Aya, let's go. Aya, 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 aya. Aburu godina highway chiwo. Ibu onye isi ụgbọ eze imeriwo. Aya ome ome ome. Aya ome ma imeriwo. Aya. Soyez soi. Let us ask God to touch us this time. Let us say, God, touch me one more time. God, touch me one more time. Wherever you are, put your hand on your head and say, Father, touch me one more time. I didn't hear that. Say again, Lord, touch me one more time. Touch your chest. Say, Father, touch me one more time. Aha. Touch your hand. Father, touch this hand one more time. And touch your leg. Say, this leg. May the Lord touch you one more time. Aha. Thank you, Jesus. Omu Chineke. That's right. Now listen. Metu makagi Chineke. Metu kene makagi nam. Onye mweme. Yes, metu makagi. Apatane kunwa. Ima metunu makagi. Porogu David. Ay, Jesus metunu makagi. Iyeri obamo. Eze metu makagi. Yes. Yekwe palaka. Ndiro twawela chai metu makagi Jesus aya yekwe palaka kamdiro twawela Chineke kokwala metu no makagi aya
Amundiro tua wela. God forbid. Metu makagi. Jesus. Ekwe kwalaka. Hey. Amundiro tua wela. Imao. Metu makagi. Eze. Imano neba. Warrior non bata ema oje de jego non bata ema biari gomoria ta ema biari memma ema biari le tame ema. Let's go. Your life is changed. As you share, your life is changed. That was pain has gone. That romanticism has left that leg now. Jesus. The Lord is wiping someone's tears away. Hallelujah. Eva. Ogosi wakarakame, overe sekense. Ogosirim, Papa ogosi wakarakame, overe sekense. Let's go. Wayama. Eva. Adia Enugu people in the house. Oh yeah, move it. Eva. Adia Anambra person in the house. Eva. Adia Imo State person in the house. Eva. Adia Kaduna man in the house. Adia someone from Lagos State in the house. Oh yes. Adia someone from Ogun State. Who is that person from Plateau State? Who is that man from Maiduguri? What you do it? Ayaseva. Hey! Oh, bono! Now bring it down. One. Bring it down. Two. Bring it down. Two. One. Chuku Simuzogi. That's all. That sickness must leave your body tonight. Oh yeah, that's. Click the share button now. Begin to share now. Begin to share dance music now. Let someone slide. Oh yeah. 1, 2, 3. Biaki yere maka.
n'okwukwe wee jee ije nke ọma na-adịghị irobiga ebi si m ụzọ gị ka m site n'okwukwe ka m jee ije nke ọma na-adịghị irobiga ebi si m ụzọ ihe niile m na-eme n'aha gị nna ihe niile m na-eme n'aha gị nna ọlụ niile m na-alụ n'aha gị nna ihe niile m na-eme n'aha gị nna ekpere niile m na-ekpe n'aha gị nna mma niile m na-ebu n'aha gị nna egwu niile m na-eti n'aha gị nna egwu ọma gị m na-eti o n'aha gị nna ọlụ niile m na-alụ n'aha gị nna ibe niile m na-eme n'aha gị nna ọlụ niile m na-alụ n'aha gị amụma niile m nwa na-ebu n'aha gị nna ekpere m na-ekpe n'aha gị nna ekpere m na-ekpe n'aha gị nna egwu ọma m na-eti n'aha gị nna eya ụmụ Chineke ọ kwado ihe mmụọ ka anyị na-eme ebe I dey hear you resist. Ihe anyị na-eme n'ọgwụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Thank you, Jesus. I prophesy every evil man that have sworn that you will not live, that man is dying tonight. In the name of Jesus. I prophesy any woman that says you will not carry your baby in your hands, I speak the word of the Lord. That woman will be blinded by the next time he sees us in the name of Jesus. Any girl that says you will not know peace, I speak the word of the Lord. Peace will not near you. In the name of Jesus. Any neighbor, any evil uncle, any evil auntie, any evil sister, any evil brother, I do not want to care. I do not want to know. Any man that is digging a pit for you to fall inside the pit, as I speak the word of the Lord, let that be swallowed that person. In the name of Jesus. Amen. Oh my God, my God, my God. Father, arise. Lord, arise. Jesus, arise. Holy Spirit, arise. Move now. Move now. As many are watching us tonight, let the grace of God be upon you. In the name of Jesus. Oh yeah. One, two. I speak to you. It is well with your soul. Amen. I speak to you. Your life will not remain the same. Amen. I speak to you. Your blessings is very close to you. Amen. In the name of Jesus. Amen. I speak to you. Your heaven has opened. In the name of Jesus. Amen. As you share this music tonight, your life will transform for good. Amen. In the name of Jesus. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I hear you, I hear you, I hear you. Let the sisters speak. Here, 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 here. 1, 2, 3, 4. Oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah.
to you this afternoon. I don't know why the Lord is telling me to talk to someone. Someone is scared of sleeping. You are scared of sleeping. You are scared of sleeping because you don't want to die from your sleep. But I tell you, if the Lord leave it, you will see tomorrow. Amen. Just keep watching. Come across our way all the time. Watch our channels. Click and share. Like and comment. I'm sure your life will be transformed for good. Amen. Just trust me and you will not remain the same. Thank you very much. God bless you. See you next time. Jesus, oh, Jesus, oh, where Jesus biatara, ogawawe, where Jesus biatara. Every condition will change as the Lord steps into your problem. Every situation must change. Every situation must change. Libra Asimu ye ni nega bawe, oga bawe, Jesus batara ta. Ye ni nega bawe, ay, Jesus batara. Now listen. I need chere obibia ubwabwa Jesus. Thank you, Jesus. Bonko kwera nyina nkwa onavia inukwala olonamo otutu ebobi bidia. Thank you, Lord. Anama gidoziri onolo. Now listen. Anyi nechere obibia nkubwabwa Jesus. Thank you, Lord. Nkokwere muna nkwa ogabiozo iporondi yala. Ulonam otutu ebo obibi dia. Thank you, Lord. Oh, thank you, Father. Anama gidoziri onola. Anama lola. Yes, anama lola. Ola mama. Cherem neligwe yebiruju nikwakwa agade anamalolo anamalolo. Thank you, Lord. Ola mama necherem neligwe yebiruju ni kwakwa agade onye kerigwe n'aka gị ka m na-ele anya agabigala m mgbe ị na-eje. Oh, Chineke, Davido, Kandum, oh, no, no, Menala, Agabigala, Onye na chongwa, Nakagi, Kondelanya. Agabigala mo, o
Benala Agabigala Onye na choro Nebino Kolilanya yane Agabigala Emineje Benala Agabigala Abba Father, power. Libra Casatalaba. Power. Hey! I feel you. Begin to share wherever you are. What we are doing is spiritual thing, the spiritual matter. Share it right now. Share it now. Share it right now. Begin to share. Oh, Chineke, na kangi kandabere o aye agabigala mo bemneje bemnala are agabigala mo Power. aye lira basakayama Power. echiga bụ echi ọma n'ime Chineke ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe m nwere olileanya o si echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma sista n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma broda echi ga-abụ echi ọma n'ime ihe na-eme ebe i nwere olileanya echi ga-adịrị gị mma mama echi ga-abụ echi ọma n'ime nsogbu ahụ ebe i nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echi ọma ai n'ime nsogbu niile ai ebe nwere olileanya echi ga-adịrị m mma Power! Ay, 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 ay. Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Ah! Do not lose hope. Do not lose hope. Step foot. Step foot. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I say, tomorrow is better. Is brighter. Libra Santa Kayama. Thank you, Jesus. Aye. Ina chongwa biko chere ya ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Ina chọlụ biko chere ya ebe nwere olileanya o echi ka dịrị gị mma. Ina chụkwala broda o biko jisike ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Ina chọ ka inweta ego biko chere nna m ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Sista ị na-achọ nwa biko chere nna m ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Broda ị na-achọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olileanya o echi ka dịrị gị mma. Eba echi ga-abụ echi ọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma ba. Hey!
click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Oh, that danger. Oh, God, in a wall. Because you're in them. Gabi mwero ni lanya. Eti gadere gemma. Ina pokita. Asengi biko chere ya. Yaba mwero ni lanya o. Eti gadere mumma. Brother, ine bebere. Adakwa lamba noloa. Gabi mwero ni lanya. Eti gadere gemma. Onyu kochuku. Adakwa lamba noloa. Gabi mwero ni lanya. Eti gadere gemma. Oga Bishop brother, asinga dalamba noloa. Gabi mwero ni lanya. Eti gadere gemma. Hey! I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo. Kemanama. Ihe jiri woya. Busolido. Aye. Aho wadigina. Ulo maho. Nani ndidi sobundi. Gabanaya. Give back to me. Odigo tulo. Kemarama. Ihe jiri woya. Trumpet, give it to me. Busolido. Aho wadigina. Ulo maho. Nani ndidi so. Gabanaya. Let's go. Onwero tulo. Kemarama. Trumpet, give it to me. Ihe jiri woya. Obu solido. Hey. Aho wadigina. Uloma o. Nani ndidi sobo. Ndi gabanaya. Hey. I said before, that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people live. Oh, Chineke, na kangi kandavere o aye agabigala mo bemneje bemnala agabigala mo power. Chineke ebe nwere olilanya echi ga-adịrị m mma echi ga-abụde chi ọma n'ime ndụ m niile ebe nwere olilanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma sista n'ime ndụ m niile ebe nwere olilanya echi ga-adịrị m mma broda echi ga-abụ echi ọma n'ime ihe na-eme ebe nwere olilanya echi ga-adịrị mma mama echi ga-abụ echi ọma n'ime
n'ime nsogbu ahụ ebe ị nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echi ọma n'ime nsogbu niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma. Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step put. Step put. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayaba. Thank you, Jesus. Ina chomwa biko chere ya ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Ina chọlụ biko chere ya ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Ina chụkwala broda biko jisike ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Ina chọ ka inweta ego biko chere nna m ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Sista ina chọ nwa biko chere nna m ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Broda ina chọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Eba echi ga-abụ echi ọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga dịrị m mma ba. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Otako danger. Ogadama. In alwolo. Biko chere nam. Ebe nwere olileanya echi ga dịrị gị mma. Ị na-akpọ gita asị gị biko chere ya ebe nwere olileanya echi ga dịrị m mma. Broda ị na-ekpe ekpere adakwala mba n'ọlụ a ebe nwere olileanya echi ga dịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a ebe nwere olileanya echi ga dịrị gị mma. Ọga bishọp broda asị nga adala mba n'ọlụ a ebe nwere olileanya echi ga dịrị gị mma. I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya bụ solido ayi. Ahụhụ adịghị na ụlọ ma ahụ. Naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Give back to me. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya trumpet give it to me bụ solido. Ahụhụ adịghị na ụlọ ma ahụ. Naanị ndị dị nsọ gaba na ya. Let's go. O nwere otu ụlọ ke mara mma. Trumpet give it to me. Ihe jiri wo ya ọ bụ solido. Ahụhụ adịghị na ụlọ ma ahụ. Naanị ndị dị nsọ
sobo ndi gabana ya. Hey! I said before, that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things. Is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people who leave God and become worldly, ungodly and worldly. Be firm in your faith. That mansion there, that beautiful home there, be part of it. Click on your button and begin to share. Omwero tulo ke marama omweri hejiri woya obu soledo mbagwa adịghị kwana ụlọ eluigwe anyị ndị nsogbu ndị gaba na ya. Omwero tulo ke marama ejiri ọlaedo wewe ihe Chukwu na-enye bụ ihe na-emere m mma o. Now listen. Onye wana chọọchị chere Jehova na-abịa. Onye wana chọọchị chere Jehova na-abịa. Onye wana akwa emu chere kene Jehova na-abịa. Onye wana chọọchị chere kene Jehova na-abịa. Ụwa na-akwa gị emu sista chere Jehova na-abịa. Ụwa na chọọchị chere Jehova na-abịa. Onye nwa na-achị ọchị chere brother Jehova na-abịa. Nwa na-achị ọchị chere kene Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Brother biko chere ya. Eze eluigwe na-abịa. Onye nwe na-abịa ọsọsọ. Asị gị biko chere ya. Biko chere ya. The Son of God na-abịa o. The King of Glory na-abịa. Nwa Chineke na-abịa o. Eze nke igwe na-abịa o. Ọ na-abịa ngwa ngwa. O ji ụgwọ ọlụ ya n'aka. Ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị. Cherekwa na Jizọs na-abịa. Adakwala mba n'ụlọ onye nwanyị. Ekwekwela ka peer pressure pushie gị na nsogbu. Onye kere igwe na-abịa. Biko chere ya. Onye kere igwe na-abịa. Eze na-abịa ọsọsọ. Biko chere ya. Biko chere ya. Ọbara Chineke na-abịa o. Ọ na-abịa ọsọsọ. Biko chere na-abịa. Biko chere ya o. Ai! Power! Thank you, Jesus. I give you praise. If you love your neighbor, share to your neighbor. Don't be blessed alone. Be part of someone's blessings, and the Lord will reward you. Thank you, Jesus. Ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị. Biko chere ya. Oya biko chere ya. Oya biko chere ya o. Oya biko chere ya o. Biko chere ya. Asị gị biko chere ya. Brother biko chere ya. Sister biko kene chere ya o. Biko chere na m. Biko chere ya o. Aya! Thank you, Jesus.
May your life never remain the same. Let there be a positive transformation in your life, in your business, in your family, in your children, in your marriage. Let there be a divine transformation. Let there be a divine visitation. Let there be a divine visitation. The Lord shall transform. The Lord shall transform. The Lord shall transform. Every system that is not movable shall move in the name of Jesus. As you wait upon the Lord, your life will not be the same. Hallelujah. Thank you, Jesus. Imanalia homere mjine keleya imanalolwa holoro kemjina jayama imanalia homere mjine keleya imanalia homere mjina jayama imanalolwa holoro kemjine keleya imanalia homere mjina jayama. Mmadụ na-apụghị ime ihe ahụ merele mụ, mmadụ na-apụghị ime. Mkpọtụrụ ndị enyi m ha bido weziwe m ime. Chineke na-ahụ m n'anya, ọ dịghị ana m ego. Ọ na-agọzi akara aka m, ọ na-ebuli nwa ogbenye elu. O si n'eluigwe ofe ahịhịa wee bulie nwa elu. Ihe ọma o merela m, mmadụ na-apụghị ime. O nwere ihe o merele m nke mmadụ na-apụghị ime. Enyi gị nye gị nwa nkọbọ, eji ya akọ gị ọnụ. Ọ bụ na mmadụ na-enye nwa agaghị eru maka. A sị na mmadụ na-enye ego agaghị eru maka. O nwere ihe o merele m nke m ji na-ekele ya. Ị marala ihe ahụ o mere, m ji na-ekele ya. Ihe ahụ o mere nke m ji na-aja ya mma. Ị marala ọlụ ahụ ọ rụrụ m, ndị na-ekele ya. Ihe ahụ o mere m. Chimle chimle oyoyo Chukwuoma. Aha! Let's go! Sawa! Deliver! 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 Oyoyo Chukwuoma. Wherever you are, the Bible said, David said, I was glad when they said unto me, let us go in the house of God. The only barren woman that was recognized in the Bible was the sister of David. When David was dancing and dancing and dancing, the woman came and laughed at the king. I said, imagine this man dancing like a madman. Because David was dancing to his creator. Because he was appreciating his God with his dancing step. And the woman laughed at him. The Bible said from that moment, the woman's womb was shut. Okay? Dancing is a spiritual exercise. Oyasawa, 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 zeba, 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 zeba,
demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chimu. Ine beno demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chimu. Click on that share button and begin to share it now. Share it and your love will not die. You will live to glorify the goodness of the Lord. Ine beno demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chimo. Olo inaboro demo manaru, demo manaru, demo manaru, oh yo yo chimo. Your life is blessed. Eja, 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 eja. I prophesy to you. You are blessed. From your mother body, you are blessed. That womb is blessed. That business is blessed. That life will not die. That man will not die. That baby in that womb will not die. Aya. Sister, as you dance to the glory of God, the husband will come for you. Aya. Eva. Aya. Aha. Hey. Fire. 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 Fire, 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 fire. Shake up, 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 shake up. Umuchineke. Yeah, yeah. Shake up. Is there any living soul in the building? Is somebody alive? Is somebody alive? Do something for the Lord. Aya, I say na Roma buru sono, usugi nyege kele. Aroma buru sono, usugi nyege kele. Aroma buru sono, usugi nyege. I say na Roma buru sono, usugi nyege kele. Aroma buru sono, usugi nyege kele. Thank you.
In that your place, in that labor room, that lady in that labor room, begin to dance now. Dance now. Oh yeah, to the right, to the left, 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 to the right, to the left. 1, 2. Ọkwa gị sikwa na ị ga-eburu m ibu a. Ọkwa gị si na ị ga-abụ dudu nke m. Male, anọ m n'iru gị. Ka m keta oke n'ime gị. Male, anọ m n'iru gị. Ka m keta oke n'ime gị. Chineke gị igwe. Inaputara mgbe mmụọ m nọ na nsogbu ụwa, aka m enye gị ekele. Chineke eluigwe, ị na-aza ekpere mgbe ahụ m nọ n'ime agbagharịrị elu ụwa, gị bịara wee hichaa m anya mmiri. Ekele ọma aka m ga-enye gị, otuto ọma ka m jiri bịa. Labụ ndị nsọ ka m ga-abụ iji gosi ụwa na ịbụ chi. Gbaghara m mmehie m Chineke, ka m keta oke n'ime gị. Ọkwa gị sikwa na ị ga-eburu ibu a. Ọkwa gị si na ị ga-abụ dudu nke m. Male, anọ m n'iru gị, ka m keta oke n'ime gị. Ọkwa gị si na ị ga-eburu m ibu a. Ọkwa gị si na ị ga-abụ nke m. Male, anọ m n'iru gị, ka m keta oke n'ime gị. That load is lifted. Wherever you are rejected, I decree this afternoon you will be accepted in the name of Jesus. Amen. Wherever you were casted away, every door be open for you in the name of Jesus. Amen. Whatever that bothers your mind, whatever that makes you to sleep and cry in tears, this moment we decree by the reason of anointing, let that burden be lifted in the name of Jesus. Amen. Whatever that have made you to be in depression, this moment as you listen to this song, let the Lord be lifted. Let it be lifted. Let it be lifted in the name of Jesus. Amen. Hallelujah. Oh yeah. Oh yeah. Mgbe mmụọ nọ na nchekasị, gị bịara wee kasịe m obi. Ire ọba m ewe, ire ọba m ewe, ire ọba m ewe. Ọkwa gị bụ ire ọba m ewe. Eturu m gị ire ọba m ewe. Iyeri ọba m, Chukwu na ibu iyeri ọba m. Aya! Aya! Chineke eluigwe.
mụ nọ na-agbagharị ọkwa gị bịara wee mee ezi mma ekele ọma ka m ga-enye gị otuto ọma ka m ga-enye gị ha bụ ndị nsọ ka m ga-abụrụ gị iji gosi na gị bụ chi m gbaghazie n'omume ya Chineke ka nketa oke n'ime gị na listen ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi o nwere onye ọ dị mkpa ọ bịara n'iru eze m ọ bụ onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi brọda ndị ọ dị mkpa bịara n'iru eze o nwere onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi taa. It is because you need it, that's why you are here. It is because the Lord wants to see you, that is why you are connected. It is because you want to receive from the Lord, that is why you are on the internet right now. It is because you want the Lord to touch that problem, that is why you are watching. Please let me tell you, every data you are using to watch us tonight will not be in vain. Every minute you are spending to look at this video, it will not be in vain. I want to urge you to stay put, be faithful. The Lord shall visit you at the point of your needs. Just click the button and share in the name of Jesus. Amen. That's what it be. Ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi ụmụ Chineke 2025 it is our year of exceeding grace. We will not be taken for granted. Every blessing that is meant for you this year will come to pass. In the name of Jesus. Every closed door, I command you to be open in the mighty name of Jesus. Every closed door, be open in the name of Jesus. Every power of rejection, I come against you in the name of Jesus. I declare acceptance. I declare approval. I declare appointment in the name of Jesus. Amen. Jehovah Bonyama Chineke Bonyama Jehovah Bonyama onye mere mkpọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụ ụzọ Jehovah Bonyama onye mere onye ogbefu okwu Chineke Bonyama onye mere onye isi ahụ ụzọ Jehovah Bonyama onye mere onye mkpọrọ ejije Jehovah Bonyama onye mepere m ụzọ Jehovah Bonyama onye mere mmadụ amụ nwa Jehovah Bonyama onye nyere n'ụmụọlụ Chineke Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama ọ na-ebuli isi meluo Chineke Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama ọ na-eme emume Chineke Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama onye mere mkpọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụ ụzọ Jehovah Bonyama Jehovah Bonyama Chineke Bonyama Bonyama Aya, let's go! Aya, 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 aya. Aburugodina.
imeriwo. Aya ome ome ome. Aya ome ma imeriwo. Aya. Soya soa. Aya ome ome ome. Aya ome ma imeriwo. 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 Let's go. Aya ome ome ome. Aya ome ma imeriwo. Aha. Aya ome ome ome. Aya ome ma imeriwo. Omo Chineke. Let us ask God to touch us this time. Let us say, God, touch me one more time. God, touch me one more time. Wherever you are, put your hand on your head and say, Father, touch me one more time. I didn't hear that. Say again, Lord, touch me one more time. Touch your chest. Say, Father, touch me one more time. Aha. Touch your hand. Father, touch this hand one more time. And touch your leg. Say, this leg. May the Lord touch you one more time. Aha. Thank you, Jesus. Omo Chineke. That's right. Now listen. Metu makagi. Chineke. Metu kene makagi nam. Onye mweme. Yes, metu makagi. Apata nekunwa. Ima metu no makagi. Porogu David. Hey, Jesus metu no makagi. Iyeri obamo. Eze metu makagi. Hey. Yes. Yekwe falaka. Ndiro twawela. Chai. Metu makagi. Jesus. Aya. Yekwe falaka. Kamdiro twawela. Chineke kokwala. Metu no makagi. Aya. Yekwe kwala. Yekwe falaka. Hey. Kamudiro twawela. God forbid. Metu makagi. Jesus. Yekwe kwala. Yekwe falaka. Hey. Kamudiro twawela. Imao. Metu makagi. Eze. Imano neba. Ima. Yes, I'm not neba. Ima. Onye na gloria no neba ta. Ima. Onye na Diego no neba ta. Ima. Ima biari gomoria ta. Ima biari memuma. Ima biari letame. Ima. Let's go.
on. That romanticism has left that leg now. Jesus. The Lord is wiping someone's tears away. Hallelujah. Eva, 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 Eva. Umuchinake. Ajakosi wakara kabe, overe sekense. Ogosirim, papa agosi wakara kabe, overe sekense. Let's go. Wayama, Eva. And there are new people in the house. Oh yeah, move it, Eva. And there are Anambra person in the house, Eva, Eva. And there is Imo State person in the house. Eva, Eva. And there Kaduna man in the house. Eva. And there someone from Lagos State in the house. Oh yes. And there someone from Ogun State. Who is that person from Plateau State? Who is that man from Maiduguri? What you doing? Aya Seva, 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 Aya Seva. Hey! Oh, bono! Now bring it down. One. Bring it down. Two. Bring it down. Two. One. Chuku Zimuzogi. Zimuzogi. That sickness must leave your body tonight. Oh yeah, that's. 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 Hey! Aya! Click the share button now. Begin to share now. Begin to share that music now. Let someone slide. Oh yeah. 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 1, 2, 3. Biaki yere maka. Yere maka. Chuku zimuzogi. Zimuzogi. Biaki yere maka. Yere maka. Kansite no kukwe. Weje ije nkoma. Bigebi, Zimuzogi. Kam site no kukwe. Kam je ije koma. Na digire bigebi, Zimuzogi. Iye ni neme, na ginna. Iye ni neme, na ginna. Olu ni nalo, na ginna. Iye ni neme, na ginna. Ibere ni neme, na ginna. Amma ni nebu. Egu ni nemneti, na gena. Egu magim netio, na gena. Olu ni nemnalo, na gena. Ibe ni nemneme, na gena. Olu ni nemnalo, na gena. Amuma ni nemu wanebu, na gena. Ebere mum nebe, na gena. Ebere mum nebe, na gena. Egu mamum neti, na gena. Eya. Umuchinake. Okwadi yemmo kai nemeba. Tell him. I dey hear you resist.
anyị na-eme n'ọbụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Thank you, Jesus. I prophesy every evil man that have sworn that you will not live, that man is dying tonight. In the name of Jesus. I prophesy any woman that says you will not carry your baby in your hands, I speak the word of the Lord. That woman will be blinded by the next time he sees us in the name of Jesus. Any girl that says you will not know peace, I speak the word of the Lord. Peace will not near you. In the name of Jesus. Any neighbor, any evil uncle, any evil auntie, any evil sister, any evil brother, I do not want to care. I do not want to know. Any man that is digging a pit for you to fall inside the pit, as I speak the word of the Lord, let that be swallowed that person. In the name of Jesus. Amen. Oh my God, my God, my God. Father, arise. Lord, arise. Jesus, arise. Holy Spirit, arise. Move now. Move now. As many are watching us tonight, let the grace of God be upon you. In the name of Jesus. Oh yeah. One, two. I speak to you. It is well with your soul. Amen. I speak to you. Your life will not remain the same. Amen. I speak to you. Your blessings is very close to you. Amen. In the name of Jesus. Amen. I speak to you. Your heaven has opened. In the name of Jesus. Amen. As you share this music tonight, your life will transform for good. Amen. In the name of Jesus. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I hear you, I hear you, I hear you. Let the sisters speak. Yeah, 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 yeah. 1, 2, 3, 4. Oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh I speak to someone this afternoon. I speak to you this afternoon. I don't know why the Lord is telling me to talk to someone. Someone is scared of sleeping. You are scared of sleeping. You are scared of sleeping because you don't want to die from your sleep. But I tell you, if the Lord leave it, you will see tomorrow. Amen. Just keep watching. Come across our way all the time. Watch our channels. Click and share. Like and comment. I'm sure your life will be transformed for good. Amen. Just trust me and you will not remain the same. Thank you very much. God bless you. See you next time. Jesus, oh, but Jesus, every condition will change as the Lord steps into your problem.
Every situation must change. Every situation must change. Libra Asimu ye ni nega bawe. Oga bawe. Jesus batara. Ye ni nega bawe. Jesus batara. Now listen. I nechere obibia ugwabwa Jesus. Thank you, Jesus. Bonko kwera nyina nkwa. Onabia inukwala. Olonamo otutu ebo bibidia. Thank you, Lord. Anamagido ziri. Oh no, Lord. Now listen. Anyi nechere obibia nkubwabwa Jesus. Thank you, Lord. Nkokwere muna nkwa. Oga bionzo iporondi yala. Ulonam otutu ebo obibidia. Thank you, Lord. Oh, thank you, Father. Anamagido ziri. Oh no, Lord. Anamalo. Yes, Anamala. Ola mamaram nechere ligwe yebiruju ni kwakwa agade anamalolo anamalolo. Thank you, Lord. Thank you, Lord. Ola mamaram nechere ligwe yebiruju ni kwakwa agade onye kerigwe n'aka gị ka m na-ele anya agabigala m mgbe ị na-eje mgbe ị na-ala agabigala m o Chineke na-ebiro ka ndụ m na-adị ya agabigala m mgbe ị na-eje mgbe m na-ala agabigala m onye na-achọ nwa n'aka gị ka ọ na-ele anya agabigala m mgbe m na-eje mgbe m na-ala agabigala m onye na-achọ ọrụ n'ebe ị nọ ka olileanya ya na-enye ya agabigala m mgbe ị na-eje mgbe ị na-ala agabigala m. Abba Father, power, power. Libra Casatalaba, power. Hey. I feel you. Begin to share wherever you are. What we are doing is spiritual thing, the spiritual matter. Share it right now. Share it now. Share it right now. Begin to share.
Oh Chineke n'aka gị ka ndabere o ayeya agabigala m mgbe m na-eje mgbe m na-ala agabigala m echi ga-abụ echi ọma n'ime Chineke ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma sista n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma broda echi ga-abụ echi ọma n'ime ihe na-eme ebe nwere olileanya echi ga-adịrị gị mma mama echi ga-abụ echi ọma n'ime nsogbu ahụ ebe nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echi ọma n'ime nsogbu niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step put. Step put. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayaba. Thank you, Jesus. Ina chomwa biko chere ya ebe nwere olileanya si echi ka dịrị gị mma. Ina chọlụ biko chere ya ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Ị na-achọ ụgbọala broda biko jisi ike ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Ị na-achọ ka ị nweta ego biko chere nna m ebe nwere olileanya echi ka dịrị gị mma. Sista ị na-achọ nwa biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Broda ị na-achọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ebe echi ga-abụ echi ọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. God danger. Oh God, man. In a wall. Because you're in them. Yabi mwero lanya. Echi gadere gemma. In a pokita. Asengi biko chere ya. Yabi mwero lanya. Echi gadere mumma. Brother, in a bebere. Adakwa lamba no lwa. Yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a. Yabi nwere olileanya
echi ga-adịrị gị mma. Ọga bishọp broda asị nga dala mba n'ụlọ a ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Hey! Power! I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya bụ solido ayi ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Give back to me. Ọ dịghị otu ụlọ ka ị mara mma ihe jiri wo ya trumpet give it to me bụ solido ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ gaba na ya. Let's go. O nwere otu ụlọ ka ị mara mma trumpet give it to me ihe jiri wo ya ọ bụ solido eyi ahụhụ adịghị na ụlọ ọma ahụ naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Hey! I said before that stand firm in your faith, do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people who live. Oh, Chineke, na kangi kandavere o aye agabigala mo bem neje bem nala are agabigala mo power. Echi ga-abụ echi ọma n'ime Chineke ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe m nwere olileanya si echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma sista n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma broda echi ga-abụ echi ọma n'ime ihe na-eme ebe nwere olileanya echi ga-adịrị gị mma mama echi ga-abụ echi ọma n'ime nsogbu ahụ ebe nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echi ọma n'ime nsogbu niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma. Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step foot. Step foot. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayaba. Thank you, Jesus. Aye. Ina chomwa biko chere ya ebe nwere olileanya si
echi ga-adịrị gị mma. Ị na-achọ ọlụ biko chere ya ebe ị nwere olileanya o echi ga-adịrị gị mma. Ị na-achọ ụgbọala broda o biko jisi ike ebe ị nwere olileanya echi ga-adịrị gị mma. Ị na-achọ ka ị nweta ego biko chere nna m ebe ị nwere olileanya echi ga-adịrị gị mma. Sista ị na-achọ nwa biko chere nna m ebe ị nwere olileanya echi ga-adịrị gị mma. Broda ị na-achọ nwunye ọma asị gị biko chere nna m ebe ị nwere olileanya o echi ga-adịrị gị mma. Eba echi ga-abụ echi ọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma ba. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Otako danger. Ogadama. In a wall. Because you're in them. Gabi mwero lilanya. Eti gadere gemma. In a pokita. Asengi biko chere ya. Gabi mwero lilanya o. Eti gadere mumma. Brother, in a bebere. Adakwa lamba noloa. Gabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a. Gabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Ọga bishọp broda asị nga adala mba n'ọlụ a. Gabi nwere olileanya echi ga-adịrị gị mma. I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya bụ solido ayi ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Give back to me. Ọ dịghị otu ụlọ ke mara mma ihe jiri wo ya trumpet give it to me bụ solido ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ gaba na ya. Let's go. O nwere otu ụlọ ke mara mma. Trumpet give it to me. Ihe jiri wo ya ọ bụ solido ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. I said before that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people who leave God and become worldly, ungodly and worldly. Be firm in your faith. That mansion there, that beautiful home there, be part of it. Click on your button and begin to share. Omwere otu ụlọ ke mara mma. O nwere ihe jiri wo ya ọ bụ solido. Mgbagbu adịghịkwa na ụlọ eluigwe. Anyị ndị dị nsọ bụ ndị gaba na ya.
o nwere otu ụlọ ke mara mma ejiri ọlaedo wee rue ihe Chukwu na-enye bụ ihe na-emere m mma o ndị dị n'ịsọ ndị ga-aba na ya na listen onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa onye ụwa na-akwa emo chere kele Jehova na-abịa onye ụwa na-achị ọchị chere kele Jehova na-abịa ụwa na-akwa gị emo sista chere Jehova na-abịa ụwa na-achị ọchị chere Jehova na-abịa onye ụwa na-achị ọchị chere broda Jehova na-abịa ụwa na-achị ọchị chere kele Jehova na-abịa onye kere igwe na-abịa ọ na-abịa ọsọ ọsọ biko chere ya broda biko chere ya eze eluigwe na-abịa onye nwe na-abịa ọsọ ọsọ asị gị biko chere ya biko chere ya the son of God na-abịa the king of glory na-abịa nwa Chineke na-abịa eze ndị igwe na-abịa ọ na-abịa ngwa ngwa o ji ụgwọ ọlụ ya n'aka ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị cherekwa na Jizọs na-abịa adakwala mba n'ụlọ onye nwanyị ekwekwela ka pepreshọn pushie gị na nsogbu onye kere igwe na-abịa biko chere ya onye kere igwe na-abịa eze m na-abịa ọsọ ọsọ biko chere ya ọbara Chineke na-abịa ọ na-abịa ọsọ ọsọ biko chere ya ai power thank you Jesus Love your neighbor, share to your neighbor. Don't be blessed alone. Be part of someone's blessings, and the Lord will reward you. Thank you, Jesus. eze mụ na-abịa ọsọsọ ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị biko chere ya ọya biko chere ya ọya biko chere ya ọya biko chere ya biko chere ya asị gị biko chere ya broda biko chere ya sista biko kene chere ya biko chere na m biko chere ya aya thank you Jesus as you listen to us may your life never remain the same. Let there be a positive transformation in your life, in your business, in your family, in your children, in your marriage. Let there be a divine transformation. Let there be a divine visitation. Let there be a divine visitation. The Lord shall transform. The Lord shall transform. The Lord shall transform. Every system that is not movable shall move in the name of Jesus. As you wait upon the Lord, your life will not be the same. Hallelujah. Thank you, Jesus. Imanalia homere mjine kele ya imana lwa holoro kemjina jayama imanalia homere mjine kele ya imanalia homere mjina jayama imana lwa holoro kemjine kele ya imanalia homere mjina jayama
mmadụ na-apụghị ime. Mkpọtụrụ ndị enyi m ha bido wezuwe m ime. Chineke na-ahụ m n'anya, ọ dịghị ana m ego. Ọ na-agọzi akara aka m, ọ na-ebuli nwa ogbenye elu. O si n'eluigwe ahịhịa wee bulie nwa elu. Ihe ọma o merela m, mmadụ na-apụghị ime. O nwere ihe o merela m nke mmadụ na-apụghị ime. Enyi gị nye gị nwa nkọbọ, eji ya akọ gị ọnụ. Ọ bụ na mmadụ na-enye nwa agaghị eru maka. A sị na mmadụ na-enye ego agaghị eru maka. O nwere ihe o merela m nke m ji na-ekele ya. Ị marala ihe ahụ o mere, m ji na-ekele ya. Ihe ahụ o mere nke m ji na-aja ya mma. Ị marala ọrụ ahụ ọ rụrụ m, m ji na-ekele ya. Ihe ahụ o mere m. Chimle chimle oyoyo Chukwuoma. Aha! Let's go! Sawa! Deliver! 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 Oh, bueno! Deliver! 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 Saba! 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 Deliver! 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 Bayama! Ayasawa! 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 1, 2, 3, 4. Chimle, chimle, oyoyo Chukwuoma. Wherever you are, the Bible said, David said, I was glad when they said unto me, let us go in the house of God. The only body woman that was recognized in the Bible was the sister of David. When David was dancing and dancing and dancing, the woman came and laughed at the king and said, imagine this man dancing like a madman. Because David was dancing to his creator, because he was appreciating his God with his dancing step, and the woman laughed at him. The Bible said from that moment, the woman's womb was shut. Okay? Dancing is a spiritual exercise. Oyasawa, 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 zeba, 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 zeba. Inemere demo manaru, demo manaru, demo manaru, oyoyo chifu. Inemere demo manaru, demo manaru, demo manaru, oyoyo chifu. Click on that share button and begin to share it now. Share it and your love will not die. You will live to glorify the goodness of the Lord. Adimo manaro, oyoyo chimo. Olina moro adimo manaro, adimo manaro, oyoyo chimo. Your life is blessed. Eja, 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 eja. I prophesy to you. You are blessed. From your mortal body, you are blessed. That womb is blessed.
place is blessed. That life will not die. That man will not die. That baby in that womb will not die. Aya. Sister, as you dance to the glory of God, the husband will come for you. Aya. Eva. Aya. Aha. Hey. Fire. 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 Shake up. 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 Umuchineke. Yeah, yeah. Shake up. Eva. 1, 2, 3. Asị na arụma bụrụ sọnụ, ozughị inye gị ekele. Is there any living soul in the building? Is somebody alive? Is somebody alive? Do something for the Lord. Aya. Asị na arụma bụrụ sọnụ, ozughị inye gị ekele. Arụma bụrụ sọnụ, ozughị inye gị ekele. Arụma bụrụ sọnụ, ozughị inye gị ekele. Asị na arụma bụrụ sọnụ, ozughị inye gị ekele. Arụma bụrụ sọnụ, ozughị inye gị ekele. Thank you. Hey! Mgbe mmụọ m nọ na nsogbu ụwa,
gekele Chineke wele Inazebere Mwawe munani mabagari lelo wao Kibiara we isha manya mire Ekelo makam genyegi Otuto makam jiribia Labundi so kam gabu Iji gosiwa ni ibuchi Wara mumehem Chineke Hey! Kanke toke ni megi Okwagi si kwani geburu imua Okwagi si ni gabudu nunke mo male Anom ni rugi Kanke toke ni megi Okwagi si ni geburu imua Okwagi si ni gabu gebo male Anom ni rugi Kanke toke ni megi Oh! That load is lifted. Yes, I see that man. That load is lifted. Wherever you are rejected, I decree this afternoon, you will be accepted. In the name of Jesus. Amen. Wherever you were casted away, every door be open for you in the name of Jesus. Amen. Whatever that bothers your mind, whatever that makes you to sleep and cry in tears, this moment we decree by the reason of anointing, let that burden be lifted in the name of Jesus. Amen. Whatever that have made you to be in depression, this moment as you listen to this song, let the Lord be lifted. Let it be lifted. Let it be lifted in the name of Jesus. Amen. Hallelujah. Aya, aya. Mwe mwamu na chekasi Kibiara we kasi emobi Ire yoba mewe Ire yoba mewe Akwagibu ire yoba mewe Eturungi ire yoba mewe Iyeri obame Chukwu ni bu iyeri obamo Aya Aya Chineke liwe Mwe mwamu no na bagari Okwagi biara we mezi mwa Yekeloma kam genyegi Otutoma kam genyegi Abundi so kam gaburugi Yejigosi na gibuchi Barazia numu meye Chineke Kanke toke ni megi. Now listen. Obundi odimba biara ni reze. Obundi odimba biara ni Chukwu na ngozi. Onye odimba biara ni reze. Obundi odimba biara ni Chukwu na ngozi. Onwere onye odimba o biara ni reze mo. Obundi onye odimba biara ni Chukwu na ngozi. Brother, ndị odimba biara ni reze.
O nwere onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi taa. It is because you need it, that's why you are here. It is because the Lord wants to see you, that is why you are connected. It is because you want to receive from the Lord, that is why you are on the internet right now. It is because you want the Lord to touch that problem, that is why you are watching. Please let me tell you, every data you are using to watch us tonight will not be in vain. Every minute you are spending to look at this video, it will not be in vain. I want to urge you to stay put, be faithful. The Lord shall visit you at the point of your needs. Just click the button and share in the name of Jesus. Amen. That's what it be. Ọbụ ndị ọ dị mkpa bịara n'iru eze. Ọbụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi. Onye ọ dị mkpa bịara n'iru eze. Ọbụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi. Ụmụ Chineke 2025, it is our year of exceeding grace. We will not be taken for granted. Every blessing that is meant for you this year will come to pass. In the name of Jesus. Every closed door, I command you to be open in the mighty name of Jesus. Every closed door, be open in the name of Jesus. Every power of rejection, I come against you in the name of Jesus. I declare acceptance. I declare approval. I declare appointment in the name of Jesus. Amen. Jehovah Bonyama Chineke Bonyama Jehovah Bonyama onye mere ngwọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ogbefu okwu Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ngwọrọ ejije Jehovah Bonyama onye mepere m ụzọ Jehovah Bonyama onye mere mmadụ mma Jehovah Bonyama onye nyere n'ụmụọlụ Chineke Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama ọ na-ebuli isi meluo Chineke Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama ọ na-eme n'emume Chineke Bonyama ọ na-ebuli isi meluo Jehovah Bonyama onye mere ngwọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama Jehovah Bonyama Chineke Bonyama Bonyama. Aya, let's go. Aya, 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 aya. Aburu godina highway chiwo. Ibu onye isi ụgbọ eze imeriwo. Aya ome ome ome. Aya ome ma imeriwo. Aya. Soya soya. Aya
touch me one more time. God, touch me one more time. Wherever you are, put your hand on your head and say, Father, touch me one more time. I didn't hear that. Say again, Lord, touch me one more time. Touch your chest. Say, Father, touch me one more time. Aha. Touch your hand. Father, touch this hand one more time. And touch your leg. Say, this leg. May the Lord touch you one more time. Aha. Thank you, Jesus. That's right. Now listen. Metumakagi Chinekem Metukene makagi nam Wonye mweme Yes, metumakagi Apatane kumwa Ima metunu makagi Porogu David Ay, Jesus metunu makagi Iyeri obamo Eze metunu makagi Yes, Yewe palaka Ndiro twawela chai Metumakagi Jesus Aya Yewe palaka Kamdiro twawela Chineke kokwala Metumakagi Aya Yewe pala Yewe palaka Kamudiro twawela God forbid Metumakagi Jesus Yewe pala Yewe palaka Hey Kamudiro twawela Imao Metumakagi Eze Imano neba Warrior no ne bata Ima Oje ne jego no ne bata Ima biari gomoria ta Ima biari me mama Ima biari le tame Ima Let's go! Your life is changed. As you share, your life is changed. That was pain has gone. That romanticism has left that leg now. Jesus. The Lord is wiping someone's tears away. Hallelujah. Eva, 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 Eva. Omujinake.
Gosirim, Papa gosi wakara kame. No mere sekese. Let's go. Bayama. Adia Enugu people in the house. Oh yeah, move it. Adia Anambra person in the house. Adia Imo State person in the house. Adia Kaduna man in the house. Adia someone from Lagos State in the house. Oh yes. Adia someone from Ogun State. Who is that person from Plateau State? Who is that man from Maiduguri? What you doing? Ayaseba. Hey! Oh, bono! Now bring it down. One. Bring it down. Two. Bring it down. Two. One. Chuku Zimuzogi. That's all. That sickness must leave your body tonight. Oh yeah, that's. Hey! Aya! Click the share button now. Begin to share now. Begin to share that music now. Let someone slide. Oh yeah. 1, 2, 3. Biaki yere maka. Chukuzimu zogi. Biaki yere maka. Kansite no kukwe. Weje ije nkoma. No kukwe kamje ije koma na digi rebigebi zimuzo iye ni nemneme na ginna iye ni nemneme na ginna olu ni nemnalo na ginna iye ni nemneme na ginna ibere ni nemnebe na ginna amma ni nemnebu na ginna egu ni nemneti na ginna ego magim netio na gena onu ni nem nalo na gena ibe ni nem neme na gena onu ni nem nalo na gena amuma ni dem wanebu na gena ebere mum nebe na gena ebere mum nebe na gena ego mamum neti na gena eya umuchinaka what do you have more kind of ever? Tell him. I don't hear you resist. Tell him. Onyanya churaja okemo iyaineme biyemo onyanya churaja okemo iyaineme no biyemo onyanya churaja okemo iyaineme no biyemo onyanya churaja okemo. Thank you, Jesus. I prophesy every evil man that have sworn that you will not live, that man is dying tonight. In the name of Jesus. I prophesy any woman that says you will not carry your baby in your hands, I speak the word of the Lord. That woman will be blinded by the next time he sees us in the name of Jesus. Any girl that says you will not know peace, I speak the word of the Lord. Peace will not near you. In the name of Jesus. Any neighbor,
any Igbo uncle, any Igbo auntie, any Igbo sister, any Igbo brother. I do not want to care. I do not want to know. Any man that is digging a pit for you to fall inside the pit, as I speak the word of the Lord, let that be swallowed that person. In the name of Jesus. Amen. Oh my God, my God, my God. Father, arise. Lord, arise. Jesus, arise. Holy Spirit, arise. Move now. Move now. As many are watching us tonight, let the grace of God be upon you. In the name of Jesus. Oh yeah. One, two. I speak to you. It is well with your soul. Amen. I speak to you. Your life will not remain the same. Amen. I speak to you. Your blessings is very close to you. Amen. In the name of Jesus. Amen. I speak to you. Your heaven has opened. In the name of Jesus. Amen. As you share this music tonight, your life will transform for good. Amen. In the name of Jesus. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I hear you, I hear you, I hear you. Let the sisters speak. Here, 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 here. 1, 2, 3, 4. Oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh I speak to someone this afternoon. I speak to you this afternoon. I don't know why the Lord is telling me to talk to someone. Someone is scared of sleeping. You are scared of sleeping. You are scared of sleeping because you don't want to die from your sleep. But I tell you, if the Lord leave it, you will see tomorrow. Amen. Just keep watching. Come across our way all the time. Watch our channels. Click and share. Like and comment. I'm sure your life will be transformed for good. Amen. Just trust me and you will not remain the same. Thank you very much. God bless you. See you next time. Jesus, oh, Jesus, oh, Jesus biatara ogawawe ieni negawawe but Jesus biatara. Every condition will change as the Lord steps into your problem. Every situation must change. Every situation must change. Libra Asimu ye ni nega bawe, oga bawe, Jesus batara ta. Ye ni nega bawe, ay, Jesus batara. Now listen, I need chere obibia ubwabwa Jesus. Thank you, Jesus. Bonko kwera nyina nkwa onavia inukwala olonamo otutu ebobi bidia
anamagidoziri onolo. Now listen. Anyị na-echere ọbịbịa nke ụwa abụọ Jesus. Oh, thank you, Lord. Nkokwere mụ na nkwa ọ ga-abịa ọzọ ịkpọrọ ndị ya laa. Ụlọ nna m otutu ebe obibi dị ya. Thank you, Lord. Oh, thank you, Father. Anamagidoziri onolo. Anamalolo. Aha. Yes, Anamalolo. Ola mamaram. Nechere m n'eluigwe ebe iru uju n'ịkwakwa agadi anamalụlọ anamalụlọ. Thank you, Lord. Thank you, Lord. Ụlọ ọma mara mma na-echere m n'eluigwe ebe iru uju n'ịkwa akwa agaghị adị. Onye kere igwe n'aka gị ka m na-ele anya agabigala m mgbe ị na-eje mgbe ị na-ala agabigala m. O Chineke na-ebilo ka ndụ m na-adị ya agabigala m mgbe ị na-eje mgbe m na-ala agabigala m. Onye na-achọ nwa n'aka gị ka ọ na-ele anya agabigala m mgbe m na-eje mgbe m na-ala agabigala m. Onye na-achọ ọrụ n'ebe ị nọ ka olileanya ya dị ya agabigala m mgbe ị na-eje agabigala m. Abba Father, power, power. Libra Casatalaba, power. Hey. I feel you. Begin to share wherever you are. What we are doing is spiritual thing, is spiritual matter. Share it right now. Share it now. Share it right now. Begin to share. Oh, Chineke, nakangi kandabere oh ayeya agabigala mo. Agabigala power. Ay, lira pasakayama. Echi ga-abụ echi ọma n'ime
n'ime Chineke ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụde chiọma n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echiọma sista n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma broda echi ga-abụ echiọma n'ime ihe na-eme ebe m nwere olileanya echi ga-adịrị gị mma mama echi ga-abụde chiọma n'ime nsogbu ahụ ebe ị nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echiọma n'ime nsogbu niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma. Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step put. Step put. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayaba. Thank you, Jesus. Ina chongwa biko chere ya ebe nwere olileanya si echi ga-adịrị gị mma. Ina chọlụ biko chere ya ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ị na-achọ ụgbọala broda biko jisi ike ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ị na-achọ ka ị nweta ego biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Sista ị na-achọ nwa biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Broda ị na-achọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Ebe echi ga-abụde chiọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Oh, that danger. Oh, God, in a wall. Because you're in them. Yabi mwero ni lanya. Echi gadere gema. In a pokita. Asengi biko chere ya. Yabi mwero ni lanya. Echi gadere muma. Brother, in a bebere. Adakwa lamba no loa. Yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a. Yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Ọga bishọp broda asị nga adala mba n'ọlụ a. Yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya bụ solido ahụhụ adịghị na ụlọ m ahụ
naanị ndị dị nsọ bụ ndị